Bishop ụka Anglican na Diocese Nnewi, Right Reverend Ndubisi Oko ekwena na nhọpụta nke afọ 2023 na-abịanụ ka ọ na-abịa nso na onye ọbụla tozuru etozu ịtụ vootu ga-enyocha akọ na uche ya ma fụ na ọ bụ onye kwesịrị ịnụ ka a ga-atụnyere maka ọdịmma na ọganiru ala anyị bụ Nigeria. Bishop Obi mere ka amata nke n'oge ọ na-agụpụta akwụkwọ nke sitere n'aka President na-agba nke atọ ọgbakọ synod nke itoolu nke ya bụ diocese bụ nke eme na St. Matthew's Anglican Parish Ọzọbụlụ. Ịmana echigbata n'ebe a ma weta ozi ka anyị sonyele ya. Dịka ya bụ nnukwu ụkọchukwu siri kọwaa, o nwere mwute na ndị ahụ mere ka ụmụ akwụkwọ ndị mahadum nọdụ n'ụlọ iri ọtụtụ ọnwa gara aga ma mee ka enweghị ezi nchekwa bawanye makwa mebie ọnọdụ akụnụba nke Nigeria ka nwere ikikere ịchụnta nkwado etu ha ga-esi wee bụrụ ndị ga-achị achị na ndọrọndọrọ nke na-abịa. Ya bụ nnukwu ụkọchukwu kpọkwuru ndị Anambra bi na mba ụwa niile ka ha sonyere ọchịchị aka na-achị steeti a bụ gọvanọ Chukwuma Soludo n'ifu na emere ka Anambra dịka obodo Dubai nke Afrịka dịka gọvanọ siri kwe na nkwa. N'ịgbado ụkwụ n'isiokwu ya bụ sinod nke bụ ịghọta oge, Bishop Obi kpọkuru ndị ụka ka ha bie ndụ ha dịka ndị na-atụ anya ọbịbịa Krist. Anọla n'ụlọ ọtụtụ ọnwa na ndị na-achị anyị mgbe ihe ọdịna nke ha. Ọ dịghị eketa ha n'obi ma ọlị dabere ha mkpa wee gwa anyị ka anyị tikwara ha akwụkwọ ka wee chere anyị gaba n'ihu. Ọ bụ ajọ mpụ na mmegbu a mere na ọnụ ahịa petrol, gas, kerosene nọzi n'elu ọjị. Nri ọnụ ekweghịzi egota. Ọ Progressive Congress PDP na APC enweghị ike iwepụta onye Igbo dịka onye ga-azọrọ na ọkụ onyeisi ala. Ọ bụ mpụ na mmebi mere o ji dị ka a ga-asị debere ya na onye Igbo agaghị enwe ike ịbụ onyeisi ala nke Naịjirịa. N'ebe a, anyị kwesịrị ịgba nkịtị ma chee echiche nke ọma na Facebook. N'ozi ya ka Archbishop nke Ecclesiastical Province nke Niger nakwa Bishop nke Awka Diocese Most Reverend Alexander Ibezim siri n'olugo oge ekwesịrị ka enye ndị Igbo ohere ka ha chịa n'ifu na obodo bụ ihe edozigharị ma rụtụ aka n'ọrụ ụka na-arụ n'ifu na obodo bụ nke agbanwere dịka ọ na-akwado okwu nke Bishop Obi kwuru dịka akwụkwọ na-alụ ọrụ na ya bụ diocese. Onye bụ Deputy Chancellor nke ya bụ diocese bụ Barrister Chijioke Nwankwọ kọwara ya bụ okwu dịka nke edere nke ọma ma bụrụkwa nke bịara n'oge ọ kwesịrị. N'akụkụ ha, onye bụ Vicar nke St. Matthew's Anglican Church Ọzọbụlụ ma bụrụkwa Archdeacon Ọzọbụlụ Archdeaconry Venerable Vincent Egwuenu, onye isi Local Organizing Committee Sir Ben Dunu nakwa onye isi Subcommittee n'ihe gbasara mgbasa ozi nke ya bụ synod bụ Barrister Alphonsus Igwebike kelere ya bụ bishop maka ibute ya bụ synod na obodo Ọzọbụlụ nke ha kọwara na ọ ga-enye aka n'ịkwado ọrụ Chukwu na ya bụ obodo wee gawa n'ihu. Ya bụ synod bụ nke dọbatara Archbishop na bishop lụrụ 15 tinyekwara onye jibugoro ọkwa Dean Church of Nigeria Most Reverend Maxwell Anekwenwa nakwa nwunye ya bụ bishop bụ Oriakụ Ụkamaka Obi site n'Ọzọbụlụ. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.